Divine Mercy Sunday. Afọ nke abụọ n'arọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekele ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja Mass tata. Na aja nke Mass tata, ezinụlọ Enwa na Ngozi Obiora na-enye Chineke ekele n'isi Chuma Obiora, Chika Obiora na Ngozi Obiora, na-ayọ ngọzi Chineke amara ya na odudu ya n'isi ndị a niile oge ugbu a ha na-elota mgbe eji were mụọ ha. Ezinụlọ Nwanna na-asịkwa happy birthday n'isi Nicholas Nwanna na Chiemena Nwanna, na-ayọkwa ngọzi Chineke amara ya na odudu ya. Ezinụlọ Emma na Ngozi Obiora na-asịkwa happy birthday n'isi Chuka Ibekwe, Chika Ibekwe na Eric Ibekwe, na-ayọkwa ngọzi Chineke amara ya na odudu ya n'isi ha niile. Ndị otu ndị Divine Mercy Prayer Group na-ayọ ka ngọzi Chineke na amara ya bịa n'isi ndị otu ha niile maka ihe ndị wee na-ekelekwa Chineke maka ihe niile ha bụ n'obi, ndị nke ọ zara aza na ndị nke ha na-ebunyekwu ya n'arọ nke anọ n'ime ya. Ndị otu Divine Mercy Sunday Prayer Group na-ayọkwa ka mara Chineke ngọzi ya na odudu ya bịakwasị n'isi ndị niile nọ na St. Eugene Parish, ezinụlọ niile bụ na-edu ha na-agbaziri ha na-agọzi ha. Kate Okoye na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwoke Edwin Nnanyelugo Ibe. Ezinụlọ ụfọdụ na Ọkọlue na-ayọ maka mkpụrụ obi Rita Chinwe Tuto. Bibiana Okato na-ayọ maka mkpụrụ obi di ya Tony Okato arọ ịtọ o ji wee rapụ ụwa nke anụnwa. Mberu na Ego Mmeje na-ayọ maka mkpụrụ obi Chinyere Mmeje Ibe. Siri na ebe ebule na-ayọ maka mkpụrụ obi di ya Celestine ebe ebule. Sista Perpetua Ada Ezegwuike na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwanyị Maria Zekwe. Ndị alumni Ohalo Seminary Onitsha Agụba USA na-ayọ maka mkpụrụ obi onye otu ha George Omasanya. Anthony Nkebodo na-ayọ maka mkpụrụ obi Anthony Okato ara ịtọ o ji wee rapụ ụwa nke a. Ijeọma Nwosu na-ayọ maka mkpụrụ obi Lydia Jordan. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtara, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Mass anyị tata bụ ụkọchukwu Jude Uche. Ịta ka anyị were aṅụrị n'okwukwe chekọta ọnụ na okwukwe. Hymn number 15.
iji emume ncheta ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị na-amụnyere ndị nke gị dị nsọ ọkụ nke okwukwe. Biko mụba amara nke ị nyere anyị, mee ka anyị niile ghọta nke ọma ihe bụ na asachapụrụ anyị njọ, bịakwa mụgharịa anyị ọzọ na mmụọ. Meekwa ka anyị ghọta ụdị ọbara eji gbapụta anyị site na ndị nwenanya Jesu Kristi nwa onye gị na ya dị na-achị dịkọta otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa atọ ụwa niile. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ọrụ ndị ozi. N'oge ahụ, ọha ndị kwere na Kristi ji otu obi na otu uche n'ibi obi nwekọ ihe ha. Ọ dịghị onye ọbụla n'ime ha na-asị na ihe ọbụla ya nwere bụ nke naanị ya, kama ha nwekọrọ ihe niile ọnụ. Ndị ozi jikwa ike ha niile na-agba akaebe banyere mbilite n'ọnwụ nke Onyenwe anyị Jesu. Amara nke Chineke pụtakwara ihe n'ahụ ha niile n'ụba n'ụzọ pụrụ iche. Ọ dịghị onye ọbụla n'etiti ha, onye ụmụnna n'ime ha n'ime Kristi hapụrụ ka ọnọdụ n'ụkọ. Ọ dịghị onye ọbụla n'etiti ha, onye ụmụnna n'ime Kristi hapụrụ ka ọnọdụ n'ụkọ. Ndị nwere ala ubi maọbụ ụlọ rere ha, weta ego niile ha retara tọgbọ ha n'ụkwụ ndị ozi. Ha na-ekesakwa ego ahụ niile nye onye ọbụla n'otu n'otu dịka mkpa ya si dị. Okwu ngosi bụ ụwa. Afọ ọma na azịza ihe anyị ga-aza bụ nye na onye nwanyị ekele n'ihi na ọ dị mma, n'ihi na ịhụnanya ya enweghị ngwụcha. Zaanụ ya.
onye ọbụla kwere na Jesu bụ Kristi ahụ bụ onye ahụrụ ozugbo site na Chineke. Onye ọbụla hụrụ nna ya n'anya hụkwara nwa ahụ nna ya hụrụ n'anya. Otu a ka anyị si ama na anyị na-ahụ ụmụ Chineke n'anya. Anyị na-amata site n'ịhụ ụmụ Chineke n'anya na site n'idebe iwu ya, n'ihi na ịhụ Chineke n'anya bụ idebezu iwu ya. Iwu ya dịkwa arọ karịa ka mmadụ ga-ebuli, n'ihi na onye ọbụla amụrụ site na Chineke na-emeri ụwa. Ma ike ahụ anyị ji emeri ụwa bụ okwukwe anyị. Ma onye bụ onye na-emeri ụwa? Naanị onye kwere na Jesu nwa Chineke. Jesu Kristi bụ onye ahụ bịara nụ. O jiri mmeri nke mmirichukwu na ọbara nke ọṅụ ya bịa. O jighị naanị mmiri nke mmirichukwu bịa, kama o jiri mmiri na ọbara bịa. Mmụọ nsọ n'onwe ya na-agba akaebe na nke a bụ eziokwu, n'ihi na mmụọ nsọ ahụ bụ onye eziokwu. Okwu ngosi bụ ụwa. Ndị niile ọnụ gbaghara mmehie ha a ga-agbaghara ha.
ndị niile unu jụrụ ịgbaghara mmehie ha agaghị agbaghara ha. Otu onye n'ime ndị ozi 12 ahụ bụ Tọmọs, nke a na-akpọ ejima, esoghị ha nọrọ mgbe Jesu bịara. Ya mere ndị ozi ibe ya ndị ọzọ wee sị ya, anyị ahụla Onyenwe anyị. Tọmọs wee sị ha, ọ bụ naanị wee jiri anya m hụ ebe ntu ahụ apụrụ ya n'aka. Ọ bụ naanị mgbe m tinyere aka m n'akpa ntu ahụ, ọ bụkwa naanị mgbe m tinyere aka m n'akụkụ ebe ahụ a mara ya ukwu ka m ga-ekwere na o sitere n'ọnwụ bilie. Mgbe ụbọchị 8 gasịrị, ndị ụmụazụ ya zukọkwara ọzọ n'ime otu ụlọ. Tọmọs nọkwa n'etiti ha. A kpọchiri ụzọ akpọchi, ma Jesu batara guzo n'etiti ha sị ha, udo dịrị unu. O wee sị Tọmọs, weta mkpịsị aka gị tinye n'ebe a. Lee n'aka m abụọ, setịpụ aka gị tinyekwa n'akụkụ m. Abụrụ onye na-esi akụkụ, kama bụrụ onye kwere ekwe. Tọmọs wee tie mkpu sị, onye nwe m na Chineke m. Jesu wee sị ya, ị kwerela ugbu a n'ihi na iji n'anya gị wee hụ. Ma ngọzi dịrị ndị na-ahụghị na kwere. Ọtụtụ ọrụ ebube ndị ọzọ ka Jesu rụrụ n'etiti ndị ụmụazụ ya, ndị nke a na-edeghị n'akwụkwọ nke a, ma e dere ndị nke a ka unu wee kwere na Jesu bụ Kristi ahụ, nwa Chineke, ka unu wee site n'okwukwe unu nweta ndụ n'aha ya. Oziọma gosi ụwa. Otuto dịrị Jesu. Ka ndịkwa ebube kpọrọ anyị chi ga-abụ.
eche m iche na ihe gbasara okwukwe, mana afọ ọbụla ọ dị m ka ọ bụ ihe ọfụ ka m na agara asị ikwu okwu tupu ma ọ wee ka ihe anyị na-eme ugbu a emezuo ọnụ m ya na ihe dịka afọ 30 ma ọ bụ na-aga nke 40, mana mgbe ọ na m lere anya nke afọ a enwere ka o si metụta mgbe nne maka nke mbụ ihe m nọ n'oge anyị na-eme Lent bụ na-ajụ onwe m olee ihe kpatara ndị ọkachamara ndị dị iche iche ndị mmadụ na-ekweghị na Chineke ji wee mesizie oru mgbe ha na-orucha mgbe ha na-akwado ọmụmụ mgbe ị na-atọ aka anya ha chenjie gbanwee oruzie bịa kwerekwuru ndị Katọlik ma ọ bụ ndị otu Kristi. Eziokwu ka m na-agbagote gị nwere ike chekoo ya n'akwụkwọ legharịa anya ị ga-ahụ nmirikiti ha. E nwere onye nke m lere anya na-akpọ onye Juu bụ Lee Strobel. Nwoke aghọtaghị m ụdị mmadụ ọ bụ onye ode akwụkwọ jọnalist nke a bụ n'ọdịnala jọnalist na ọ bụ ndị nke a na-eme wụ ndị otu Thomas m ga-aha aka mmemme gịnị. Mana n'aka ya ka m ji echọpụta na ihe Chineke mere m onwe m ebuka na m bịara onye otu Kristi. Ihe o ji m ji wee chọpụta okwu gawa ihe dị otu ahụ ịchọpụta ihe dị iche na abụ m onye Igbo maka amamihe ife Chineke pụtara anyị n'ala Igbo anyị. Ọ bụghị nke a na-akụzi ya na katikizim ma nke a na-akra mba, ọ bụ ndụ anyị na-ebi n'onwe unu jidere nke ọ bụ ihe a ji akpọ ọ bụ ndụ anyị ihe anyị na-eme ewu ihe anyị kwere ewu ihe anyị na-ebi ihe anyị na-ebi ewu ihe anyị kwere. Ọ dị iche n'ebe ụka anyị na-aga ugbu a, mana ndị mmadụ na-asị na ọ bụ oge enwere oge abụọ dịgasị iche iche ga-wee bịa nke mbụ dị aka abụọ dị aka abụọ wee na-aghọta ihe m ji ekwu okwu a. Ndị nke na-ekwetebeghị na-ajụbeghị onwe ha maka anyị ekwu okwu Thomas for example ka ndị obere bara Thomas asọ onye n'agha, mana Thomas ọ bụ eziokwu onye n'agha onye n'agha nwa ga-azara onwe ihe ụka tata ji bụ iche njasị na ọrụ nye ọkụ ihe ngosi pụtara iche a ji akpọ ya ụka nke ebere nke Chineke. Ọ pụtara n'etiti ha chekike na ịpụtara na be n'ime abalị ihe ụra na-ebido kwụsị ike bụ nwanne m nọ England ma ọ bụ onye ị na-achọ oche ịla ịgwa ha ị na-abata ị na-ebezi anya nga Chineke ọkwụrụ na be na-ele ya anya ọkwụrụ dịga mapụ ụjọ bịa ịsọ onye nwe onye isi ebe ọdịbashọ ịkpọkwa ya ugbo onye ndị apọstụl ụjọ na-ata ha maka nna ha ukwu egburu n'ahịa ahụhụ niile ya wee bata na ụlọ kpọchisi ebe niile ụjọ na-ata ha maka ndị Juu nwoke anyị kwuru maka ha ji na-aga agụ ebe niile ụlọ ebebe na onwe na nwoke a si na ọmụbilite na ndị otu ya bịa buru ya megide buru ozi ya ya gbaghị ebe odobere ozi ya maka ebe onye nwe ebe ahụ ya ana ọ na anyị ga-ememi na ha otu anyị si memide onye nke ọzọ ha na-aga isi na onye ezigbo na ọmụgwọ emegide bilite anyị ahụ na onye si na ọmụbilite mbụ ọ bụ nwoke a na-akpọ Lee Strobel gwara anyị si n'aka wee kọta eziokwu na di nwere si na ọmụgwọ o wee bilite wee bịakwute mgbe ha nọ na ya ị ga-echeta ha jụja ụjọ bịara eleghị ụjọ bịa nwoke a anyị gọnara nwoke a anyị lere anyị gbafuru n'ụbọchị na anyị gbafuru ụgbọ na-ata ahụ anyị achọrọ ka anyị si n'ụka ahụ
ihe anyị na-agwa gị a na-agwa anyị na mmụọ anyị na-asa anyị na onye ezigbo na ọmụmite ọwa eziokwu ọkwazi anyị na-agbapụta ebe a ndị chụ na-atịzigbo anyị ji aka bịa ha ga n'ime ofufe kpọchisi ụzọ na adịghị osiri na ọkwụrụ ebe a na-asa udo biri unu so mgbe ha hụrụ ya obi mapụrụ ha maka onye agha dọrọ anyị na ugbu a na-ebe ihe na-akpọ ọgbarụ na ebe ha na ọdị oriri ngabiga gbasa ebe a ka anyị na-edikọ ebe a ka anyị chọrọ elee ihe kpatara na otu epụta wee hapụta ọnya niile ahụ ebe ahụ emere ọnya na niile elee ihe kpatara ojipụta nke mbụ ọnwụ ichetere ha onye ahụ gọnarị onye ahụ rere onye ahụ na-ekwe esi ata ọ ka mego gị ọ ka dị ndụ mana enweghị mgbe ọ sị otu mmesi nwa na otu mmesi aza n'isi ọkwa mmeri ya ị ga-ahụ na onye mbụ maka ime otu esi ọmesi ya ka ha n'ọsọ mmeri ya mesị ọkwụghị okwunye dị otu a nye ọsị na udo dịrị unu udo dịrị unu na ihe niile ebe ha na-atụ ebe ọ ga-edotere ha sị na ọkwa ya niile dị na akwa niile ọkwa ya akwa dịgọla mmesi anyị nye gị mara na ya sị udo dịrị unu udo dịrị unu otu nna si wee site otu aka m si na na mmụọ nsọ bọsị aka ụka dị ọ mgbe aka eyi ụka na na mmụọ nsọ otu nna si site otu aka m na-esite mmụọ nsọ Jesu bụ nke mmadụ nke ịbụ ahụ nọ na Trinity dị ngọzi gwa ihe ịtọdịmotu dị ngọzi ọ bụ ịhụnanya otu na si site bụ otu aka m si site na mmụọ nsọ njọ unu gbara agbagara nke unu ehighi na so ọ bụghị ihe nke ekwere na Chineke ahụrụ Jesu n'anya ọ bụrụ na ihe isi ọ na-emetụta na ahụta ọ na-emetụta na ahụ nke a bụgo amara na onwe ya ọ gwara anyị na akọ Jeremaya na akagbo wee nye obi ọfụ wee dobe iwu ya emezi onye ga-akụziri gị maka idobe iwu Chineke ị ga-ahụ ndị nke mbụrụ Chukwu ya ka ọ na-agwa ngwa gawa na ugbu a onye ọ ga-akụziri ekwuzi unu ga-abụ ndị na-akụta mmadụ nke azụ egwu adụzighị unu na-agbakọ n'ụlọ ịgbakọ ebe ehizi ya ụwa Matthew 28:16-28 asị gaa zụọ mba unu ga-akụzi ha chetakwa ha ihe ngwara unu na-edebe gwakwa ha iwu ha iwu niile akụzi elu gwakwa ha ka ha na-edebe so ihe bịa nọ anyị na-akpọ akọwa n'ime amara nke Chineke mere anyị karịrị ihe niile ịgbaghara anyị njọ ala onye ọ na n'ime anyị ebe a Jesu igosi aka anyị na okwe ya kwesị anyị igosi otu ụwa si jụ ige ntị na ihe ọ na-akụzi anyị gbasara Chineke alaeze Chineke anyị nwa na onwe anyị iji megide ya anyị nwere njọ ọ na-egosi anyị na anyị bụ ndị njọ na njọ anyị ahụ ndị niile ahụ anyị na-ebi megide ya anyị na-eme mgbe niile wee megide ya ọnwụ mbụ maka ya agbagharacha anyị ha ncha ihe dị maka na ndị mmadụ na-asa amama Chineke ọgbaghara ihe ọjọọ mere eyike otu aka ọdị otu aka ọdị amama ole mgbe ekwudo ole na Chineke ọgbaghara agbaghara mba asị ka ị na-asị ọ maka ya ka o ji ole gị gbaghara leghị Romans 8:35 ya sị o nweghị ihe ga-ekewe nkewa ịhụnanya anyị Chineke ebe anyị ọ bụrụ Jesu Kristi ọ bụrụ ọnwụ ọ bụrụ ọnwụ n'obe ọ bụrụ agụụ ọ bụrụ igbe ọtọ ọ bụrụ afụfụ na Roma na-achọtawa eji ahụ na mmụọ nke Chineke abụghịkwa n'ime obi ya
so onye ọ na-anọ n'ebe ahụ ugbu a bụ ya na-ajụ onwe ya si kwado si na Chineke kpọrọ m aṅụrị nke nta na Chineke kpọrọ m ka m bịa onwe dị ka onye ọ hụrụ n'anya. Onye ọ na n'ime anyị ezipụgo jee ezi ozi ọma nke Chineke, jee zaa anyị niile. Ị ga-ebido dọpụta onwe gị, ịgbara onwe gị, ịghọta na ihe niile na-eme na ịwụ nwa nke Chineke. Imere na nzuzo, imere na niile ịwụgo nwa nke Chineke na Chineke nọ n'ime n'ọwụ ihe dị mkpa ịghọta na ebe ọ na-anyị nọ, ebe ọ na-asara mmadụ, cheta na Chineke nọ ebe ahụ. Ada ezona ndị ezona ndị Kraịst na-ekpuchi na ọ na-aka ekpuchi ọnwa. So ezigbo anyị ma nke ọzọ dịzi ya n'ọrụ ịgọzi ndị ọzọ, ndị a na ha na ndị a na-aba aka n'anya, ndị mejọrọ anyị, ndị megburu anyị ụzọ dị iche iche. Ọ bụziri isi mmecha abịa gị mara onye mba ọrụ isi ya, udo dịrị gị, udo dịrị gị. Udo bụ ihe ndị Juu na-achọ kamgbe ha ji wụrụ mba na-achụ udo, na-achụ udo. Otu anyị si achụ udo na be anyị bụ Naịjirịa, udo anyị na-enweta. Ma ọ bụta a na-enweta ego anyị aka agbaghara nwanne anyị ihe ọjọọ, obi ọjọọ, obi mgbuwa, iro na-eme. Kedu ka ị ga-esi akụzi ndị otu Kristi ma ya ga-agbaghara onye ọzọ ihe ọjọọ mere ma anyị bịara anyị Chineke ka ọ gbaghara anyị ka ya na ọ gbara anyị ọwụ na anyị agbaghara nwanne anyị ihe ọjọọ mere anyị eme mgbe a ga-agbara anyị ọwụ na anyị bụ onye otu Kristi. Ele otu ekwere na obodo Igbo ndị na-akọ ugbu a n'oyibo asị, the love of God is no longer a feeling. It's no longer a feeling. It's a grace that enables you to undertake something despite its difficulties. Obi ịhụnanya a Chineke tinyere ebe a ga-enyezi gị aka gị nwere ike pụọ ebe ọ dị ka kwudosie ike, kwụrụ ọtọ, kwuo eziokwu, kwudoro eziokwu, gosi eziokwu na obiọma. Ịhụnanya Chineke abụghị otu ebe otu ahụ dị mba, ọwụ o nyere gị ikike iji kwudoro eziokwu, kwuo eziokwu, gbara eziokwu ebe ọsọ ka gị nọ. Thomas ansị onye nna ha. Thomas abụghị onye nna ha. Thomas bụ onye na-eji nwere echiche. O nwere echiche bụ ụfọdụ asị ndị dị obere ụmụaka ugbu a sị ama ihe m na-ekwu desmọ agosi nye ahụ maka mmesi agbaka asị. Ansịrị bụ ọsọ site asịrị m ya asị na Latin fides kwere sintelekti. Echiche ọnụ isi uru na-ajụ okwukwe ebe nke isi. Okwukwe na-enweghị mgbaghara abụghị ezi okwukwe. Ọ wụsụ a na-akpọ ndị mmadụ ikwe na ihe na-enweghị isi, superstition. Chọọchị enweghị ihe gbasara ekwenye na ihe gbasara superstition. Ọ ihe a na-eche eche mbilite na ọnwụ Kristi na ihe anyị na-ekwu oge taa na Chineke mechakwa. Ọ bụ ihe gafere echiche mmadụ ewee kwere ya. Ọ dị ka mgbe ị hụrụ onye na-ahụbeghị ịga mgbe na-akwụ ugbu a na-achụ onye na-akpọ Nelson Mandela, dịkecha ihe ndị gbasara Nelson Mandela. One day ejizie Nelson Mandela ọ sị m na ihe ahụ na ihe ihe niile ịgụtara Nelson Mandela wee gwazie ihe karịa ihe niile ọ na-emekwa ihe ịgụtara akwụkwọ na isi ekwere ihe trust. Enweghị faith, okwukwe na-apụta na-enweghị nche. Trust. If you don't trust, there is no faith. That's very important. Ọ dị mkpa n'ime ịghọta. So Thomas kwere ọ gụchakwa maka Jesu wee rụzie ya ọmụzie n'anya, o wee kwezie wee so ewo dị nwere na Chineke. Profession si na nwa ọbụla dị nwere na Chineke. Dị nwere na Chineke na ọ dịbụ nkwadobe iji nne ya wee dọọ gbara Kristo ozi ya. Onye oji dị mkpa tụdị ezi onye ọ na n'ime anyị kọwa onye Chineke mere anyị ọkachasị ịgba ala anyị njọ n'ime ka anyị bụ ndị otu Kristi ndị nke ya. Anyị ama-aghọtasị ọfụma ma ya ama-aghọtasị ọfụma. Ọ dị mkpa ka anyị hụta na
ọ bụrụ maka onwe anyị ndị anyị na-ebi ugbu a ọgbara ya ọfụma na ọ maka nke Kristi. Ihe anyị na-ebi maka Kristi. Ihe ọ na ị na-ebite onye otu Kristi ma ọ naghị emetụta onye ọzọ, ọ na-enye onye ọzọ aka, ọ bụrụ na onye otu Kristi ga-enye. So nke mbụ ị ga-ajụ onwe gị ajụjụ, kedu ụdị ịhụnanya, kedu ụdị mmekọ gị na Kristi na-emekọ? Ị kwere na Kristi nọ n'ime gị na ọgba gị gburugburu abụ ọma 121 ọsị ọ nọ n'ihu, nọdị m n'azụ, nọdị m n'aka gị, nọdị m n'aka ekpe. Ọ ma ngo m na-akpa ma ngo m na-apụta apụta. Ihe niile m na-eme ọ ma ya, maka ọ naghị ehi ụra nke ọ na-atụ ụra bụ ndị Chineke nọ nso mgbe niile. Ọ ji wuru mgbe ọ na-abata chọọchị ka anyị na-anya Blessed Sacrament ebe Chineke nọ n'ụzọ pụrụ iche wee mara na Chineke nọ nso. Ihe ọ sọrọ obi gị kpọchie, ọ nwekwara ike ọ bụrụ obi ya akpọchie ka Thomas obi ya kpọchie, ọ bụ iji ele otu ndị isi anyị mata nwee mmekọ ọhụrụ na Chineke. Ihe nke a na-amasịra ya amara Chineke dịka mepee obi gị ka ị nara na Chineke agbara obi na ihe ọjọọ na ihe ọjọọ niile ndị ị na-ebizi apụ nke ọ bụ nke Chineke enyere gị maka nwanne gị nwoke, maka nwanne gị nwaanyị. Onye ọ na-efu ugbu a si ya shalom, udo dịrị gị, udo. Ụlọ ọzọ ka pụtara okwu anyị biko. Ekwere n'otu Chineke
Kristi hụrụ anyị n'anya rie nne wee gbaghara anyị njọ anyị niile, mee ka anyị bụrụ ndị nke ya, bụrụ ndị nke ozi, ka anyị nwee ike biri ụwa ozi ọma nke udo, ka anyị yọọ ya ugbu a maka mkpa anyị na mkpepe ụwa niile. ma mekwa ike ịnagide ihe ọbụla ga-echere ha aka mgba na nzukọ nsọ. Anyị arịọ gị inwe jikwa aka ọnụ n'ikesa ya bụ akụnụba na-enweghị mmegbu ọbụla. Anyị arịọ karịa ka mmadụ nwere ike ịchụta n'echiche mgbe ha na-eto okpukpe ha. Anyị arịọ gị ka ha nweta ya site n'omume ndị otu Kristi ibe ha. Anyị arịọ gị maka anyị niile na-agbakọ St. Louis ka anyị jisie ike n'otu obi na otu mmụọ n'ime Kristi onye bilitere n'ọnwụ. Anyị arịọ gị
ndị anyị na-echeta maka mas tata ha site n'ekpere na arịrịọ anyị nweta ebere Chineke ezu ike ebe n'ala eze eluigwe anyị arịọ gị. Nna jikiri na anyị na-ekele n'ụzọ dị iche maka ụbọchị nke taa maka ma anyị mere anyị na ịgbaghara anyị jụọ anyị n'igozigbo ndị ịhụrụ anyị n'anya karịa. Biko mee ka anyị wepụ ike gotere n'ikike nke mbilite n'ọnwụ nke mmadụ Jesu Kristi wee zikwa ya na-ebi ndụ na-enyere anyị aka ka anyị nwee ike ịkụziri ndị ọzọ maka ụzọ gị na ịkpọkọta ndị nke ga-apụta na njọ ha ka wee bụrụ nke ebe anyị na-ayọ ihe niile ndị a site na Kristi inwe n'anya. 1, 2, 3. In 1, 2, 3.
Thank you.
nna anyị na-eso esi nsọ gị na-edu ihe dum nsọ anyị na-adọgide onye ndị azụ gbasara mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ baba onye nwe anyị Jesu Kristi. Onye ga-etute ihe n'ọkụkọ ji aka wee na-alụ were achịcha nye gị ekele n'otuto nyawa ya maazị ya sị nara nke a ga-eji ọkụ niile ga-aba ahụ ga ga-ebunye maka unu. Otu ọkụkọ si mgbe a dịka anya ya so obodo iko ma anyị kwere ekele n'otu omenye ụmụazị ya sị nara nke a ma ọ dị obi niile nke a bido ọgbara ọhụrụ dị ebe ebe a ga-agwa ya n'ihi iwu na n'ihi mmadụ niile ka e were ahụ ọjọọ n'ebe nke a na ncheta nke ka anyị kwupụtara ihe omimi okpukpe anyị na-eme ugbu a. Anyị ekele gị n'ihi igwe ka anyị mee mkpụrụ egwu na-efe gị anyị ji umeala arịọ ka anyị bute n'ata ahụ ọbara nke Kristi n'otu site na njikọ nke mmụọ nsọ. Nna cheta nzukọ gị gaziri ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya gozie okwu anyị bụ Francis na nnukwu ụkọchukwu anyị Jose na ndị ofu ọta gị niile. Cheta ụmụnna anyị ndị jụrụ okwe wee gaa n'ezumike nke ọnwụ ọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ ihe nke mberede dịka obere anyị n'ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi na nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile na ndị bụrụ uche gị n'ụwa were keta oke ndụ ebere ka anyị sorokwa ha mee ka obi na-edo site na Jesu Kristi. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na-edikọta otu nke mmụọ nsọ na-enye ndị Chukwu na nkike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa atọ ụwa niile. Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi onye gwara ndị apọstọl bụ n'oge nta mma ha bụ n'oge nta mma enye unu elekwana anyị na-ajụ anyị kama tụkwasị anyị okwe nke nzukọ gị ihe ihe udo dị dịka n'otu mgbe n'eluigwe Jesu chọọ gị onye niile na-achị ebe ebe udo nke ose n'ụwa dịrị unu mgbe niile.
Number 282.
ihe niile anyị anatala ihe ọgwụgwa ndụ nke ọnwụ na mbilite n'ọnwụ Kristi. Biko anyị na-arịọ gị mee ka ọ nọnyere anyị oge niile site na ya bụ Kristi nwere anyị. Divine Mercy Group bịa ọsịsọ ime ka ha si eme ndị kwaya mbido. Oh,
perseverance in this devotion and the love of Christ. How much not to walk with the forgiveness of sins. To the intercession of St. Faustina, may you continue to grow in faith, in health, and in wisdom. Almighty God bless you in the name of God and of the Son and of the Holy Spirit. Jesus, I trust in you. Jesus, I trust in you. Jesus, I trust in you. I got my love for Gabani. I can edit the wedding Together mission capital campaign, then we to them Wahambo, many become Wahamware. I never the one who sang Kaina Badon, Nairoman June 27th Lord, na Chicago, my little hotel, my ticket, Yeni Masaria, Abodom and Kegel, a Wambo, Kunime Paraniano. Never to come at a pilgrimage in Kaina Mokuya, Kai for the Bunaro Kamoma, a guy in April, no man, my name, a Roma of Wara in Israel, I will let you come, will let you Kai in September, a Boya in a ball. I want maybe to tell me the region, Manoma, my year, and Yano, he will. Camera selo do ijeze o ina lutie nebeze yini ne deba ujo masane ne sinonia sekai kenendi community ani ne noza kai si wele no nyene ha wakati sina Friday anu manoza si wele nyena do kubwa die muna wele paje bimba zeba Friday, that's it. We own Nuku Pekele, the Rono. Just Luigi, Nadilia, Hanaba. Just Luigi. Okay. Aina Nazo. Mama Chalerapo. Mother-in-law Lilian. Mama Charles Luigi Rapo. I don't know. Ndio I have one. I'm a guy, CMN. My joke, my phone, no Zabono. I say, Metal when you try to Metal. I know your guy, I wait to Ama. The grandma, Abasa, whom I telephone, Mabasa, the grandma, on the grandma can one of us who got to do any other no breva, no Catatumbaino, Sicilia, or then Cobia, Eugene Eva. I went to Lucy, Nahora, or Nigeria. But I'm at the Sada Kevin Epa, on all Monsignor Kevin Epa, or police local from Mokiwe Diocese. On so Kaide, the Tia, I know the like Eva, where now Panabani. In the time of the season, if today is the first time you are worshiping with us in this church, please may you stand. In the time of the season, now good. Another 1 week or 2 years, and then the quiet. I went to Kata.
anyị na-ekene ụkọchukwu Gọdọnyem ọ ya ka o ji ekwe n'isi 25 years a priest. Ọ bụ ka o mere anyị ma na ọ nọ US military Air Force, right? US Air Force ọ nọ na nso dọs mana gosi na wee dị ọsị na ya dị ebe a ka anyị na-aka ọkata kọpụkwa n'ihe aka ọzọ. N'otu aka ahụ anyị na-ekelekwa ụkọchukwu Victor Ekpommadụ ọ bụrụ naanị unu lote mgbe anyị nse bịara ebe a onye abụghị oge ikpeazụ ọ bịara California ọ bụ si enwe Valencian jezi obodo niile dị iche iche nyanwa na onwe ya bụ onye awụọ ide mmiri mana onye sikwa obodo oyibo ndị ọzọ ọ na-alụ ọrụ kịta ọ nọrọ na be anyị na Naịjirịa mana ebe ọ nọgide ihe a na-akpọ ya ụtọ nkọm. Mgbe anyị na-etolite ụtọ nkọm dị kọrọ ihe dị out of space ọ bụ ka anyị si akpụ ya ka anyị si mmanụ ọ bụ ebe ahụ ka ọ nọ Benue steeti anyị na-ekele ya. Ka anyị kụziere onye isi ndị ụka anyị taa bụ Fada Jude Uche Fada Uche anyị Ndị be anyị agaghị ewesi ụlọ ka ama m sị nri nọ outside Nigeria na-amasị m ịjụ ọbụla the last time m bịara ụka here was na 2011 o tego aka but anyị na-ahụ ọrụ ndị military na na-eziga agwa niile but asị m taa ka m kelee unu n'ụzọ pụrụ iche maka dịka nwanne nwoke Anthony Kedoro kwuo 25 years ago, the whole Catholic community here, Grafresco, Diocese, Gabodeshe Chiripana. So 25 years about also. Maybe the Papanapo Seminary, St. John's Seminary, Bible, our Nemi Mike, we didn't celebrate that 25 years silver jubilee. So I am the Archbishop. Kumas tomorrow at St. John's Seminary to celebrate the 25 years of the So I say, make it all. I'm a mayor in Nigeria, but I'm literally all I need is your presence and you to make all. I want to find space for all of us. I don't Second one, 271.